Ndewono ndewono ụmụ Igbo, ndewono ụmụ Igbo nkem, ụmụ Igbo nkem, ndị mfụlụ n'anya, ndị mfụ n'anya ife dị egwu. Anụ m ekene unu tata asị m nyadịkwala unu mma nyadịla unu mma na eke, nyadịla unu mma na oye, nyadịla unu mma na afọ, nyadịla unu mma na nkwọ. Ama m na tata bụ ụbọchị oye, bụrụkwa n'abalị nke nọ n'ọnwa anyị bụ ndị Igbo, nke bụ ọnwa Ifeke. Asị m nyadịla unu mma tata na oye ya eghetala unu ife ọma, na tata bụ abalị nke anọ n'ime ọnwa anyị nwa bụ ndị Igbo. Ọnwa anyị bụ ọnwa Ifeke. Ọnwa Ifeke bụ ọnwa nke atọ n'arọ ndị Igbo. Unu afụgo ka m si wee kwue, anyị abago n'ọnwa ọfụ ole na ọ na-abalị nke ịtọ na anọ. Ndị bekee ka bidolo ọnwa fa tata ka ndị bekee na-ebido ọnwa nke fa tata. Anyị alarugoli ụla tata ka o kwele izu anyị baa n'ọnwa anyị kwụsịrị. Anyị nọ n'ọnwa ọfụ fanwa wee na-abata n'ọnwa nke fa. Gịnị ka fa kpọrọ ọnwa fa? Anyị kpọrọ ọnwa anyị ọnwa Ifeke. Fasị n'ọnwa fa bụ ọnwa April. April Fool. Onye ka a na-aghọli? Ọnwa April Fool. Who is fooling who? Ndewo na ụmụnne m. Onye nwere ogodo ewu na-ata ụmụ Igbo, nke onye na-efu. Nke onye na-efu, onye nwere ogodo nke ewu na-ata, ọ bụ nke onye na-efu? Maka na mma agwa na nke nwa bekee a na-efu, kama nke e ga-efu ozulu nke ya ezulu, kama nke ga-efu o wele egbe chedo n'onu napụghị nke n'ike, ma ị chọrọ ya ma ị chọrọ ya. Ifugie o wee wele ọnwa ọfụ n'ụwa tinye n'April. Anyị mana tata bụ ụbọchị nke mbụ n'April. Fa wee wekwali ya wee tikwa sikwazia n'ọdịa Ista. Ndị be anyị wee na-atụ m mgbọ asị ngịnị happy Easter. Onye gwafa na-enwe happy n'ime Easter. Kodenye gwala ụmụ Igbo na-enwele ife dịka happy n'ime Easter. Mgbe afọdụ mgbọsị Easter dabazie na mgbọsị nke mbụ. Mgbe afọdụ mgbọsị Easter dabazie na mgbọsị nke mbụ n'April. Onye nwere ogodo ewu na-ata, because ọ mụ na gị ka a na-eme oti anya afọ ụzọ, oti anya afọ ụzọ anya mana okpulisi. Maka nke ndị bekee nke nwa bekee ada efu, onye ekwero ka nke efue, kamụ ya ọtụanị, kamụ ya ọgha agụ nkwọ. Mana anyị nọ tata ụmụnne m niile nwere ike isi m ezigbo ekene. Nnekedu kedu ife oye melụ gị? Oye na-eyetakwala ife ọma. Onye ọbụla nọ na-atụ m happy Easter. Onye gwalụ ndị be anyị na Easter na-enwe happy dị ya. Onwego ndị niile a na-atụlụ m ife mmadụ onye n'ime fa wee wepụta oge jee research ya onye bụ that Easter na ife bụ Easter. Anyị amara ya. Nke ebute na-atụ ala anyị aghọrọ. Anyị nọzi ka goalkeeper nọ na ndị goolu anyị na-eche. Anyị ada echie ka ọ bala anyị, maka na goalkeeper na-eche goal ka ọ balụ tim ya. Ọkwa ifu gị? Mana goolu nke anyị na-eche bụ ka ọ balụ ndị ọzọ. Kedu mgbọsị anyị ga-ebini? Kedu mgbọsị anyị ga-ama ife?
ee nna m sị na m bụ ilekanọnụ ilekanọnụ ebidigo ịma na n'izu nke gara aga na ha ya onyere m ọnụ okwu aya mana ekunigo m n'uso kịta ọ gbabakwago ka ọka ụmụnne m welụnụ m ka nsi dị maka na ife niile m na-ekwu bụkwa ọnụ unu maka gịnị na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m na arụ unu bụ arụ m na ọbala dị m na-arụ bụ nke unu ya gịnị ka unu ya eji mme unu agha etufuru m etufu ọkwa ịghọtago maka gịnị na okwu ofu na aha ka anyị were obiọma tinyela ụwa tata bụ ụbọchị ọya ọnwa onwere ife dịka happy na Easter biko ya sị na m happy Easter onwere anything gbasalụ Easter na happy jee ka ije wepụta oge gị ka ime research ka ịchọpụta ife bụ Easter ka ịchọpụta chi ndị bekee na-efe na this Easter fa na-akpọ Easter wepụta oge gị nwa Igbo kịta bụ age of awareness ka anyị welu kịta na-ama ife tata bụ ọnwa ndị Igbo ọnwa ife eke n'ime ọnwa ife eke a ka m ga-eji wee tụsa Ikenga mana tupu m bido ka anyị were obiọma bido n'ile mgbada abịago nwanụnụ nọ n'ikpele mmiri kweme ekene ọma kweme ọma n'ikolo kweme ikolobịa kweme ọbịa nwambe kweme mbe ekpili adụso kweme adụso opi kweme opi n'ụgbọ kweme ụgbọ na amị kweme amị kololo eya mgbe anyị bụ ụmụaka anyị gụsi egwu anyị etinyezi anya osikapa jelof ọ na-atọkarị kọmbif nne sinye mmiri ọkụ ka anyị wee maa nwa ngwele n'ukwu ka ọ wee mee kwelele nkwe kem afọ biya ọ tara akara aka ọbọ nke a bụ nke anyị ji bụrụ ụmụaka anyị tinyezili etinye mana nke izizi bụ okwu ka bụ ozi ka ọ na-ezi ụmụaka anyị emezini ya ka ọ wee bụrụ ife ụmụaka ịghọtago ọ na-adị mma ka anyị na-elotala onwe anyị ebe anyị si bịa maka na ebe anyị si bịa eteka ụmụ Igbo ebe anyị si bịa eteka mana ọ dị m ka ọnya bụrụ na Igbo ghọtara ifefe abụ amarọ m ka a ga-esi megide ka Igbo ghọta ifefe abụ ife niile Igbo na-achọ gị bụ nwa Igbo ife niile ị na-achọ bụ gịnwa ike niile ị na-achọ bụ gịnwa maka ifie ka anyị ga-eji wee gbulie gịnị Ikenga ya bụ na Ikenga anyị na-abanye ọ ga-esi ike ọ ga-ata akpụ ka m wekwala kịta wee maa ọkwa no hearing my voice why kwana ke ndị chọ ịta ya amụsụ a ịya anụ onu m nwanne m onwero ndị ya ata ya amụsụ na anyị eji maka Ikenga ka anyị nọ anyị eji mmụ Ikenga agbụba efe isi anyị eji mmụ Ikenga jidie nọ mpi nwabelie ọkwa ịghọtago so na ọ nwere ofu ife na-abịa ịnọchiri anyị ụzọ na nke a chaalị anyị nọ n'ọnwa ife eke na Ikenga ka anyị ga-abịa tụsasị anya ọ ga-ata akpụ ọ ga-esi ike maka na gịnị nke a ga-abụ oge izizi mma eji ọtụtụ ife mmụta wee nye nkọwa okwu niile m na-ekwu
ife niile m na-ekwu anụ m ekwu maka gịnị ka ndị nke anyị maka na ndị Igbo si na akụlue ụnọ okwu onye kpalịa akụlue ụnọ. Gịnị bụ akụ? Akụ bụ ife a na-akụta akụta. Ya bụ etu anyị nwa jelu mba anyị nwa ka ọ dị ịlụ akụ ọbụla anyị nwee na mba ga-elu anyị Igbo. Amamife ọbụla mmadụ matalụ n'akwụkwọ ọbụla ọ gụrụ ọ bụ na ọ balụrụ ndị befa ụlọ ife niile ọgụ bụ banza. Akwụkwọ niile nwa Igbo gụrụ na mba ọ bụ na ijiri ya wee wepụta ife ọma wee mee ka Igbo mara onwe ya welu satifiketi niile agba anya ọkụ na onwere ụlọ ọba ịkpakwa n'ego na mba ọ bụ na ijiri ego a wee nyelu ndị Igbo ibe ha aka inwele ike wele ego a suchie onwe nwụrụ na onwere ife anyị ji ya eme. Isikwanụ n'ụka ka ị na-eje o wee bụ na ife iji ya akata bụ igbuli onwe gị n'ebe isi bịa na Igbo Katọlik na gị na Anglik CMS adọrọ nwa na na-eje Deeper Life na gị na Apaninu Nkwu adọrọ nwa na-eje Redeem na gị na Mountain of Fire welu onye bụ ụka fachie onwe gị na o nwere ụlọ ọbala ndị Igbo. Ife ọbụla bụ akụ Igbo ji n'aka o nweta na mba ndị Igbo si n'oge elu ụlọ ị ga-ewenata ya n'ụlọ anyị eweli ya wee dozie ebe anyị dozie onwe anyị. Ọ maka ifie ka m ji wee na-ewepụta ọtụtụ ife niile m na-amụta law, international law, international politics, business, philosophy, sociology, anthropology, you name it, all the discipline uncovergo. Ife niile aka m na-eji eweta agwa ndị Igbo okwu. Onye kpata na okwu m ada aga walawala ọ dị ka ije agwọ mana etu aka Igbo gwa ya na ndụ dị na ndụ abụrụ walawala na ọ dị ka ije agwọ. Maka gịnị ọsọ ndị Igbo gwalụ mụ na gị na amamife ebu gburugburu. So ọ bụrụ onye jee gụsịa politiks o ya mara ife a na-eme na ekọnọmiks o si na ọma ife o nwere ife ọma onye kpata ife niile ji aghasa aghasa. Ọtụtụ ife niile a m gụchata ka m na-ewenatakwa n'ụlọ o nwere etu ọzọ m esi wenata ya na-abụrụ etu a. Ya bụ na nke anyị na-abịa kịta ime ọnwa Ifeke Ikenga ebuka ya kpata na mma eji nwayọ ọnwa niile a n'ọnwa Ifeke a izu ụka ọbụla m abịa na Ikenga ka anyị ga na-akpa izu ụka ọbụla m abịa na Ikenga ka anyị ga na-akpa anyị ga-akpagidie ọnwa wee ugwu anyị o nwere ike ọnwa agwụ anyị ama nkwụsị mana unu ewe nye mapụ n'ụlọ obi maka na enwere Ikenga na-abụ n'ọnwa isii ebe anyị akwụsị na ọnwa isii ilu anyị bidokwa ebe a ọnwa isii ndị Igbo ọbịa bụla ụmụ ya ụmụnne m. So tata aga m ewele ife nwa bekee na-akpọ which is na-etu m na-esili abịa comparative analysis. Aga m use different disciplines wee bịa n'ịkọwa Ikenga. So nke a ga-adị slightly academic. Aga m eji different discipline bịa. Aga m combine kwanu these disciplines with different theories. Gịnị ka m ji chọọ ime etu a? Maka na ama m na Igbo na-achọ mgbapụ ọ na-adịkwa mma anọkata ka ezikokwa ndị Igbo ebe fanọ in comparison to the rest of the world. Ọ gụsigokwa n'ife ọlụ anyị abịalụ maka na anyị na-ekwu sị elili malụ ngwugwu malụ onye kelee. Ọ bụ na nwata malụ nne ya ọ malụgochie nwata malụ nne ọ malụgochie. Ya bụ na anyị ga-abịa wee compare ife niile aka anyị wee na-ezikọ ndị Igbo na ife anyị na-akọ na ya dị akọ na nkịtị ana ife anyị na-ekwu na ya dị ekwu ka ọ wee bụrụ na okwu na-atọ anyị ụtọ na anyị ka ọ wee bụ na anyị na-eto Igbo. Abịarọ m iti Igbo bụla alụ agwa m unu n'ọba alụ Igbo bụla ori agwa m unu n'obu ori. Abịarọ m ịgọchili Igbo ọnụ a
ife mbịa bụ ikwu nke bụ nke eziokwu. Maka gịnị? N'Igbo mgbe ọbụla mpụta msagha elu unu Igbo sagha elu unu ndị ọzọ unu ewela aka unu rọrọ. Maka gịnị? Na o nwere ofu nwanne anyị na-ajụ ajụjụ wee sị na ya na-enene vidiyo nwanne anyị nwaanyị ya bụ Ngozi Chukwuka na ọ dịkwa mma na ọ na-asị ka anyị naghachi n'ụzọ nke anyị. Ọnwa onye ọzọ makwala ife ọ na-ekwu onye atinye ọnụ ka ya wee ghọta na nghọta ya emiri emi. Unu mana ọtụtụ ajụjụ ka unu na-ajụ mama adachi adị m azị ofufu maka onwere ụlọ ọba anyị dị na-azị ofufu. Etu a ka m si chọọ nwee ife dị ezigbo mkpa ewepụta m ya. Nke a dị ezigbo mkpa. Ofu nwanne anyị nwoke ezali anya bụ ajụjụ wee gwe asị ya na ọ bụrụ na mgbe nya ya eji wee sobe ife Ngozi Chukwuka na-ekwu na mgbe nya ya eji wee naghachi na omenala Igbo bụ mgbe nya maalụ mgbe nya fụlụ na chi niile Ngozi Chukwuka na-ekwu na faya agwụ ya etu o esi na-eyuzu diamond kpata ego, na faya agwụ ya etu o esi wee mee oil dị n'anị ọpụta petrol, na faya agwụ ya ụmụ ife dị etu a dị etu anọ mgbe aka ya ekweta. Nke nwaanyị si maka na ya na-aganya jee ime obodo nya afụ ka ndị obodo lebele osisi gbuo ọkụkọ wụsa mme welụsịa abụba ọkụkọ tinyesịa na ọ bụrụ ife dị mma n'anya. Ife njichọ itinye ọnụ kịta n'ebe a bụ maka na uche ofu onye na-eche o nwekwara imilikiti na-echekwanya bụ uche. Ebele nwanne m nwoke mee m ebele nwanne m nwaanyị mee m maka na nwa na-amarọ nne ya na nne ya na-eso onye ọbụla atụla aka na ọ ife a bụ ife nwa bekee chọrọ. Ajọ ife emela ya n'Igbo, ajọ ife emela ya n'Igbo abụrụ na anyị na ọtụtụ ife nke anyị na-ewepụli ya. Ajọ ife emela ya n'Igbo abụrụ na-ewepụla ọtụtụ ife nke bụ nke ndị Igbo. Ajọ ife emela ya n'Igbo bụ na kafa wepụli ya maka na alụsị na asị unu aga na ya bekee bue na befa. Bekee ji ikenga unu n'obodo a nọ wee chebe obodo a ọ na-alụli ya ọlụ. N'obodo a nọ ka bekee buli ijele dọba sọmụ ọbụla ijele agba osi n'enu esi na anyị esi na mba dị iche iche ma Australia ma ebe dị iche iche abịa kwụọ bekee ụgwọ wee na-ekili ijele nwụrụ anwụ maka na ọ ghọtara ife ijele bụ. Bekee bulu alụsị unu dị iche iche, ọ bụrụkwa alụsị unu nọ ịmago nya iru alụsị unu dị iche iche bekee bulie wee jee obodo dị iche iche wee debe. Mana nwa Igbo amara ife a maka gịnị? Na bekee wetala akwụkwọ ịgụ akwụkwọ fake akwụkwọ miseducation wee nye ndị Igbo ka nwa Igbo wee na-agụ gbasara onyanwa bụ bekee wee fonyanwa bụ bekee n'anya. Nwa Igbo mee medicine onye ọya site na theory ya niile and references ya niile ya bụ nwa bekee. Mana ọnwaazị na ndị Igbo nọ n'ụwa before nwa bekee abịa ana ndị Igbo na-agwọ onwe fa ọya before then. Nwa Igbo jee kịta jee gụa philosophy ife niile ọ ga-asaịtị bụ nwa bekee. O nwere onye ọ ga-asaịtị asị onye Igbo bụ philosopher mana ọ marozi na Igbo bụ philosophers na onwefa. Nwa Igbo jee kịta gụa politics, it doesn't matter discipline ego ọsụanya bụlụ midwifery. Maka gịnị? Na mgbe m na-eto ọtụtụ ụmụ nwaanyị adị eje antenatal n'ụlọ ọgwụ. O ya enwelili nwoke ma nwaanyị nọ n'obodo na-agbanye ndị nne ọgwụ faji adị ime na-enyekwafe ọgwụ mgbe fadị ime amụpụta nwa kala aka tijala etija nwa ya abịa isi ede a na n'ụbansa ọp. Mana o nwere ofu bekee fu tinye n'akwụkwọ fa, o nwere ofu reference, o nwere ofu authority bekee tinyelụ n'akwụkwọ gị bụ onye Igbo gụrụ dị afọ ịmara ife bụ. Maka na bekee emego gị ka ịfụ n'anya. Bekee wee wetalụ gị religion which is an organized crime. Religion is a crime because religion adịghị promote your spirituality. Nwa bekee butekwalụ gị the same thing mekwa gị ka ị wekwalụ fụa n'anya ka ịkpọkwa onwe gị asị.
ife bụ nke ị na-eme maka na every Sunday ịgwa kịta kama nwa katọlik ya eje n'ụlọ ụka ka ife ọbụla ya eme nwaanyị katọlik ma nwoke katọlik ka ọ natadebe olili kama ya ogbuo onwe ya. Gịnị ka ọ na-anata n'olili? Gịnị bụ olili nsọ? Katọlik Anglican ya eje sekpulu fada lụrụ alụ na-adapịasị ike ụmụ nwoke ibie. Fada lụrụ alụ na-anwa emenya bụ nwaanyị mabụrụ tupu o mechaa anya bifo na-eficha ọmaba na-arụ nwa ya. Fada lụrụ alụ ewelụ si na olili nsọ tinye n'ọnụ olie si na ogene anụ arụ Kraịst ochie mmiri ọnwụa osia na ogene n'ọbala Kraịst. Ndị be anyị adịghị aghọta these things maka na ọ bụ na ndị butele ife adị eli anụ mmadụ onwero ka a ga-asị gị lie anụ arụ mmadụ. Ọ bụ na fada aṅụ ọbala mmadụ onwero ka a ga-esi gị ṅụọ ọbala mmadụ. Ma ndị be anyị aghọtara these things mana a ga-ezikofa film Frankenstein zikofa ebe a na-aṅụ ọbala. They don't know what it is because we cannot connect because our education is what? Colonial education. Ọ bụrụ akwụkwọ ego na Naịjirịa ka ị agụ n'obodo oyibo. So mgbe nwanne m nwoke na-agwa nwanne m nwaanyị ife a na-asị ya nọ ntị onye aghọta na mgbe afọ na chi anyị na-efe nọ ya agwa ya ka esi ewepụta diamond wepụta nka nọ mgbe aka ya eso nsị na nzi anụ maka na ọ bụ na ọ jere akwụkwọ eziokwu. Ọ bụ na onye a n'ezi akwụkwọ jee n'ọdịdị wọt iji ficha ike ọ ka aghọta na ndị ọcha mara ife bụ diamond. Maka gịnị ka kafa ya esi ma diamond adịrọ n'obodo fa ọ kafa bịa na bụ unu kafa ma ife bụ diamond. Ife na-adịrọ n'obodo onye kedu ka ọ ga-esi malụ maka ya? It's impossible. Kedu ka o si malụ ife bụ gold? Ọ na-edo ọ bụ bekee gwala Igbo maka ọ na-edo? Mba, ọ bụrụ bekee gwala Igbo ma maka ọ na dị iche iche fa na-egwu fa na-eyuze tupu bekee abịa. Mana ịbịa wele anya Igbo na-ene bekee ịda ụgba maka na ndị nwanne m na-ekwu ife a amarọ na kịta anọ n'ụwa. Onya ka m jisi na mme use different discipline wee bịa n'ọnwa maka na within this discipline we will talk about sustainability. With this same discipline we will talk about CRS, corporate social responsibility. With this same discipline we will touch on some aspects of international politics. With this same Ikenga ONWA IFE we will touch on some of the sciences. Maka na onwero ife a na-eje agụ n'ụlọ akwụkwọ and bekee mụ ya onye kpata na ife so gị goba na Nigeria ma na the rest of Africa ilute obodo fafe weghachiri azụ ibidokwa n'isi. Maka gịnị? Fama na bekee na akwụkwọ fa abụrụ the same level akwụkwọ nke anyị na-agụ. And mgbe ihe ejizibịa n'obodo fagoba ị na-esezi n'elu maka na mgbe a ịgafe goli stage maka ọ bụ na ị nọ na befa bido ntakịrị ịghọta ife a na-akọ. So bekee kpacha anya be promote his own heritage, his own concepts, his own ideals. Ya ka m ji sị onye nwedo ogodo ewu na-ata nke onye na-efu maka na nwanne m na-asị nọ mgbe ya chọpụtala igwu gold na diamond ịmarọ na ana Igbo dị ka arụ gị. Ịmarọ ya? Ịmarọ na ana Igbo dị ka arụ gị. Jee n'ime arụ gị wepụta ọkpụkpụ a jee n'ọkpụkpụ a wepụ a ka ịmala ife ya emenụ anụ arụ a ga-etijọ. So ife ndị Igbo bịala abụrụ maka capitalism. They didn't come here. Igbo mission on earth abụrụ capitalist movement. They were not here. They were not here at all to exploit nature. So nwa bekee ya eji egwupụta nya bụ mmanụ ọkwa ya wee na-agba wee na-eme ife dị iche iche. Igbo had a different agenda.
nwa bekee is no more travel than nwa Igbo. And nwa Igbo ejiro moto fe nke o ji plane efe. But all their ways but the ways that promoted nature. All their ways, ụzọ ndị Igbo bụ ụzọ chebele ụwa. Kịta gịnị na-eme n'ala Igbo? Ka nwa bekee na-egwu mmanụ, gịnị na-eme n'ala Igbo? Ka nwa bekee na-egwu mmanụ gị. Ọkwọ mbuze nọ na-ebu. Ọkwọ mbuze nọ na-ebu gị na village gị. N'ala Igbo, ọkwọ mbuze na-ebu. Ịmụ why mbuze ji egbu. Ịma why mbuze ji ebu ala Igbo. Because of ife niile nwa bekee na-ewepụ n'okpuru ala Igbo. Just like ọ bụ na emepụ ọkpụkpụ dị gị n'arụ. Inwe idea. Anyị enwe idea nke a. Anyị enwelu idea nke a na diamond ọ na-egwupụ n'ala Igbo na all of them so na-enye nsogbu. Maka na anyị na-afụ ka a na-akọwa n'obodo dị iche iche. Chelụkwanụ na ha abịakwago. Ọ na-aga mọrọ mmụọ. Ya, obodo dị iche iche n'ụwa. Ọkwa anyị nọ na-enene na-afụ ka fasi asọfa natural disaster dị iche iche. Ọkwa anyị na-afụ a. Ọkwa anyị na-afụ tsunami. Fụ all kinds of natural disasters. Anyị na-afụ fa niile. Ọkaroluta anyị Igbo. Don't worry. Ka nwa bekee na-continue kwa. Ka chi ndị Igbo na-efe bulu chifa, you will not have existed. Ọ bụ na chi Igbo, ọ bụ na olileanya Igbo dị ka nke nwa bekee, Igbo aka adị ọzọ wee lụọ kịta. Maka ya aka ekpochapụgo ụwa. Na emeka anyị na afa na-emekọ kịta. Anyị Igbo bụ etufuo ọmịa. Na emeka anyị na afa na-emekọ kịta. Ka anyị fụ ka o si wee jide kịta anyị Igbo. Ọ bụ ozi mgbe ya bụ tufuo ọmịa. Kịta ebe ọ bụla iji ya afụ waste ka o litala ebe niile. Gịnị ka m na-akọwa? Anụmachi si na ya ma capitalize. No. Maka onye gịnị a na-eme bụ an academic. So why? Because I have studied, I've learned, and I understand etu anyị ga-esikwa wee nwekwa ike wee use the efe ndị a mana ọ bụrụ in the light of nwa bekee style. Maka kịta ka nwa bekee teta n'ụla. Kịta ka nwa bekee ka na-ekuni wee fụ ife afụ ndị nke anyị na-agwa fasins. Kịta ka fa bi n'ụla wee fụ ife kpata na ndị be anyị achọrọ ifolo their way. Maka na ụzọ fa niile leads to what? Destruction. Fa wee nye gị this new concept of sustainability. How do you sustain? 3 things. People, planet, profit. People, planet, profit. So that now all of your development pursuits, any kind of business, big corporations, any kind of business, even eventually to us the individual, you will really bone yama etu ị ga-esi wee cut your own carbon print in a way that sustains the environment. Maka na ọ bụrụ gị nwe ịbịa kwudie, so na ị na-apụ na ị ga-arapụli ya ndị ọzọ. Mana etu fasi aga, they destroying everything. Ọ bụrụ ụzọ nna m fa na nne m fa. Ọ bụrụ ụzọ nna m fa na nne m fa. Nna m fa na nne m fa enidoro AC because it destroys the environment. It uses energy. So if I wear more case alone or with toto, elocha anya iwelu nzu. I mix anya with gene. I mix anya with olo. Wete no noge or this smooth ibani ona ajoy. So you can naturally chill the house without having to rely on so much energy. Sustainability. Kita nwa bekee kana amu. But when the fabialo funding kai, we were living that way. So no more again, if we are educated, it is us to present alternative arguments. It is us to present these alternative arguments.
ọ bụrụ ịbịa sị na until na ndị be unu adị etu anọ mgbe aka ihe ikwetalụ n'ife ndị be unu na-eme. Onye na-eluz ma ọ bụrụ nwanne m ọsị onye na-agba luz, gị na-agba luz, cause nobody accepts you, nobody wants you. Nwa bekee doesn't want you. Nwa bekee only exploits you. Nwa bekee is only exploiting you. He doesn't even like your goddamn self. So who are you? If you don't like your ancestors, that's your bloody business. Why? Maka na nwa bekee na-eso. He doesn't give a monkeys about you. He doesn't even, to him you are nothing but a bloody nuisance. That's what you are. That's how he sees you. So ka mwana ijigbo na onwe ife mebi na abụọ na idozi anya. Mana bifi ị na-asị na omebi study go there ka ịghọta ife ọ bụ, because that's the problem. Na anyị bụ ụmụ Igbo, we've never studied, we've never really understood who we are. Maka ma ọ bụ na anyị ghọta ife anyị bụ, we will be giants. Ọ bụ na anyị ghọta ife anyị bụ, we will be giants. Ọ ife a m na-akọ kịta ka other cultures ghọta, bụrụ sọsọ mụ na gị ka nwa bekee bịa rụọ aka n'ike. Mana other cultures, they woke up to who they are. So today, Japan is enjoying. It's not using white man's concept. It's using indigenous concepts. Concepts like pokayoke. What does that mean? Mistake proving. I will just use a few. I will just present a few of these concepts. Mistake proving. These are ways Japan turns its economy around. It didn't turn its economy around by saying, oh, no born and then now fejiro ninja. Well, martial arts, nebusi onwe fankajime. Every culture, that's what they are. It doesn't mean that you can escape. There's no escape route. So you get up, face facts, and move on. There's no time for stupidness. Ndị Igbo. Maka ụfọdụ sem na fa na-achụ Biafra. No, Christ yenyefa Biafra. You can never gain your freedom with the same God of your oppressor. It's impossible. You can never stand on your oppressor's feet and you say you're free. It's impossible. So we need to start understanding these things. There's nothing wrong in being who you are and using your... It is only through understanding your culture that you can excel. Anything else, you are going nowhere. Japan did it. So they came with a concept called Hansai, self-reflection. When they talk about pokiyoki, they're talking about mistake proof, you know. If na factor, na factor konwe mistake. Why na fa kuria no ibo? Why didn't they say it in English? Why didn't they say Hansai, self-reflection in English? Why didn't they use that instead of use no? But if I can use their English where conceptualize their reality. Why did undone signal? Why didn't they call it signal? They used their own Japanese word, undone. Why did they use jidoka? Why the term jidoka? Automation with human. Why did they intelligence, human intelligence? Why did they use those concepts? Why did they use henjonka? Why did they use kaizen? Kaizen, continuous improvement. Why didn't they call it continuous improvement? But they used kaizen. Why did they use all this kanban? Why did they use it? Jemba. The real place, the place where work is done. Why did they use those concepts? Because your language taps into your spirituality. Your language taps deep into your spirituality. Your language helps you to make sense of what is being said. Because okwa na-ekwu abụrụ ọnụ na-ekwu, ọ mmụọ na-ekwu. Onya ka iji wee baa na Ikenga. Ebe okwu masị bido.
Ikenga anyị ga-akpa ọ dị n'iche iche. Ikenga ebuka n'ọnwa Ifeke, ọ bụrụ ọnwa April Fool. O nwere onye na-eme onwe otu anya afọ ụzọ. Ifeke si gị ka ege mụla anya. Ifeke si gị nwee ife gị mụla anya. Ọ Ifeke n'ọnwa Ifeke nke anyị nọ n'ime, maka anyị ekwugo maka ọnwa mbụ, kwue ka mbụ si wee bụrụ gburugburu ife niile. Ofu ife bụ nyanwa mụrụ ife niile. Mbụ ofu gbasara ife niile apụta. Anyị kwue na mgbasa nke mbụ ọ gbasara n'ọpụtara ịbụa, oke na nwunye. Kịta anyị nọzi n'ọnwa nke atọ. Ọnwa nke atọ bụ gịnị? Ọnwa Ifeke. N'ọnwa Ifeke a bụ ọnwa Ikenga. Ikenga ike nji aga, ike iji aga, ike Igbo ji aga, ike mmụọ ji aga, ike mmadụ ji aga. Ọnya bụ ọnwa Ikenga. Gịnị bụ Ikenga? Tupu anyị agaba ịkọwa Ikenga, maka ife anyị ga-enye kịta bụ general okwu niile gbasara Ikenga, maka n'ọnwa anyị ga-eji nwayọ nwayọ wee na-egbulizie nwayọ nwayọ. So tata ife m ga-ekwu maka ya bụ ife gbasara Ikenga niile. Ikenga ife bụ nyanwa bụ Ikenga. Emesizia anyị abaa na Ikenga mmụọ, Ikenga mmadụ. Anyị baa na Ikenga mmadụ, anyị egbulizie Ikenga mmadụ etu o si wee kwesị. Maka na ịbata na Ikenga mmadụ, ị nwerezie Ikenga dị iche iche. Ọ bụrụ ife anyị ekwusi n'ofu ụbọchị, maka ekwusie ya n'ofu ụbọchị ọ ga-aya adịrọ ndị mmadụ ama download m. So tata ife anyị ga-eme bụ na anyị ga-akọwa Ikenga general. Gịnị bụ Ikenga? Ike ebighị ebi. Ike ebighị ebi nke Chukwu. Ike ebighị ebi nke Chukwu, nke okike. Ikenga ike ebighị ebi nke Chukwu, ike ebighị ebi nke okike. Ọ da akwụsị. So mgbe mmadụ gwa gị sị na Chukwu bụ omnipotent, potency, ike o ji aga, ike o ji eke, ike o ji alụ ọrụ, ọ da akwụsị. Ọ dị ebe ọnya bụ Ikenga. Mana etu ndị Igbo si wee fụa, etu anyị si fụ n'ọnwa nke ịbụa, na ife niile na ana Igbo dị ụzọ na-abụ. Ọ dị ụzọ ịbụa, mmụọ na mmadụ. Tupu ịfụ a na mmadụ, omego na mmụọ. Gịnị bụ mmụọ? Maka na ekwue mmụọ ndị Igbo agbafue, mana ikwue energy Igbo anọdụ, ikwue spirit Igbo anọdụ, ikwue mmụọ Igbo agbafue, maka na-emego mmụọ Igbo na ife ọbụla gbasa afa na-agbagwojufe anya, na-atụfu ụjọ. Nkwue mmụọ ife na-ekwu bụ energy, force bụ ike. N'ọnya bụ ife Igbo na-akọwali na Ikenga. Fagwa isi na Ikenga bụ ike ọkụ eke na-eke n'ụwa. Maka na mgbe ike a bido na mmụọ n'ebe ọzọ si bido, o meli ọ na-achawapụta n'ụwa wee nyekwa ife niile nọkwa n'ụwa ike. O nwero ife dị n'ụwa na-enwere ike. Ife ọbụla nọ n'ụwa nwere ike. Ife ọbụla dị n'ụwa nwere ike. Ọnya bụ Ikenga. Ikenga bụ ofu agali bụ Chukwu. Ike Chukwu ji wee kee ife niile. Okike ji ike Chukwu
ọda anwụ anwụ. Ife niile dị n'ụwa nwụcha, ike amanwụ, you cannot destroy it. Ma ọ dị n'ụwa mmadụ, ma ọ dị n'ụwa mmụọ, mmụọ bụ energy, is indestructible. You cannot destroy it, is indestructible. Ọ nghọta ndị anyị na-eke ndị Igbo ji wee wepụta na-agwa gị maka Ikenga. Na Ikenga bụ ike ji ụwa, ike anwụ anwụ, ike ji ụwa, ike anwụ anwụ, na o nwere ebe ọ na-aga, ọ na-enwekwa n'ebe ọ na-anwụ, o nwekwa na onye ya egbu nwe. N'ime ụwa anyị nwekwara Ikenga akwa. Ụfọdụ kpọrọ Ikenga nwa ajelụpụta, maka na mgbe gara aga ana m ekwu maka arọbinaga ojelụpụta. Ikenga bụ anụ arụ, maka na ife niile dị n'eneji ma mfụ anya, mana ọ dị n'iru. Mana emesịa mgbe ọ jụ ala oyi ọkpụkọnyụ, ọ bụ ị na-afụ a n'anya, etu anyị si na-akpọ anụ arụ anyị kpụkọnyụ anyị na-afụ nwa anyị n'anya. Onye bụ Ikenga. Ikenga ndị Igbo na ọkpụkọnyogo ọnụ, ọ bụ ọzi ka ị wee nwee ike ghọta ife ọ bụ. Mgbe anyị kondensi gị ntụ na arụ mmadụ na ife ị na-afụ anya, mata nyakpata eji kpọọ ọnya nwa ajelụpụta, bikos na ọ si na energy wee pụta kondensi anyị ntụ mata. Ikenga link ito chi. Mgbe anyị na-ekwu maka chi na okike kesị mmadụ nye chi ka o wee mmala ebe nya si bịa, anyị bụ ndị Igbo. Anyị bụ ndị Igbo, maka na nwa bekee ekwetarọ na chi. So nke ọ na-enye ụnụ ụka bụ ife oborola eboro, onye nwa na-aghọtakwuo dia sef, maka na ọgwa anyị sị na chi kpọlụfa asị, na o nyelụfa anyị na-ada eme nni, na o nyefe akpụkpọ arụ na-adịrọ mma, na Chukwu kpọli asị dị afọ na ife nya bịalụ n'ụwa bụ na ife ọbụla Chukwu mee na ya emeghalị ya. Ndị be anyị aghọtara that concept. Mana anyị nwa na chi bụ anyị nwa, maka na anyị bụ ụmụ Chukwu direct. Onye anyị chi ka anyị wee nwee ike na link ebe mbido anyị si bịa, ka anyị nwee ike wee na-akọnekt ebe mbido anyị si bịa. Onye akpata n'Igbo niile, n'ụzọ Igbo yinidoro mesaya. Onye ọbụla na chie na-aga, etu ga-abịa ịchọ nna ya gaa straight, ịchọ nna ya gaa straight. Onye ọbụla na chi enwe straight line, straight link, straight wire, straight to chi. You need onye ya emeli intercede na onye ya anwụ for you. Nobody is dying for you. Mana onwezi ali chi fulani onne gị na nna gị. Chi asin onye ndu, onye nzọpụta, nne gị na nna gị bio Mesaya. So na ndị Igbo ghọtalụ na chi bụ gịnwa direct chi gị to God. Mana chi anyị na-ekwu, anyị na-afụzi abụ true Ikenga. Chi inwe na-arụ gị, mmụọ na-enye gị ike, mmụọ bụ chi ji malụ Chukwu, gịnị a ji nwee mmekọ direct. Maka Christianity akara kọwali etu isi wee nwee direct relationship with God. Maka na ife ọgwa gị bụ na nwoke mmadụ nwụrụ before iwe na-enwe direct, iwe na-enwe that relationship, and it can never be direct. But in the European world itself, ebos mgbe fa na-akọli maka their own ancestry, mgbe fa na-akọli maka Zeus, na Zeus bụ nwa Kronos, na Kronos bụ nwa Uranus. Onwere mgbe o ji wele nke anya tuchi Chukwu, their God of creation, because ọ na-agwa gị na ọkpọ ofe asị. So then they manufacture this Christianity thing na adịbro in existence before.
Gwakwazia gị na in the beginning God created Adam and Eve. From Adam and Eve ị na-enwetazi Cain na Abel. Cain gbapụ jee nụọ mmadụ, onwere ozi onye jụrụ ese kedu afa onye ọ nụrụ, kedu afa nna ya, kedu afa obodo ya. They kept quiet on that one. Then before ịmala ife na-eme na agwaba gị maka Abraham, gwa ya maka Isaac, gwa ya maka Jacob. Finally, Jacob aghọ Israel. So how did that link to Uranus? Man, Igbo tells you that you are direct link. That's who you are. So you need to ịgbagwoju onwe gị anya. Nke a bụrụ chi. Ebule ebe a bụ mbido niile, mbido ụwa niile. They've told you how you will link to earth, to all the energies. From all the energies, you have your earth. You have your negibani. Na nna gị bụ Amadioha. Asị na enu gbaa na ọmụta agbara, amụta gị nwa bụ agbara nwata obelechi ifenta with chi nke gị. So you continued on that same straight line until your parents here. That's why onye Igbo ọbụla must go and find their link all the way. Onwere ebe isi gbaga agbago. Onwere ebe isi gbaga agbago. Onwere ebe isi nọkata gbaga agbago. You had a direct link which nobody can cut unless ma gị nwa cut onwe gị. That is your Ikenga. Chi ifulanya maka na ife imepụtalụ bụ ike chi afunye from the other side ka onye gị iwe fụ anya wee na-emepụta ife. Nya ka ndị Igbo ji wee gwa gị si na Ikenga bụ mmụọ na-edu aka nni. Mmụọ na-edu aka nni gị. Maka na aka nni bụ aka okike. Emecha anyị ga-akọwa ife aka nni a na-apụta. Maka na aka nni link to the right hemisphere of your brain. O nwee why Igbo ji chọọ ka ị na-ibulu onye aka nni. Maka na ọ bịa ịchịkọta ụwa achịkọta, ọ bịara ikposi ekposa. Ọ link itonya bụ ụwa izu anyị na-ekwu maka ya. Ụwa izu ebe ife nọ n'udo, ebe ife na-ekwekọta, ọ bụrụ ebe ife na-atụsa atụsa, ọ bụrụ ebe nkụsa dị. Onye a bụ na Ikenga bụ nyanwa bụ mmụọ nọ na ya bụ aka nni na-elidi nchịkọta na nchịkwata. Ịbịazịa ali na Ikenga mmadụ, ịbịa nwezịa Ikenga mmadụ na Ikenga obodo. Ifu Ikenga mmadụ na Ikenga obodo. Maka na mmadụ na-eme n'obodo dị. Anyị ga-ewepụtakwa oge tụsasịkwa ife ndị a niile maka tata ya ama ntụsa bịa. Tata ife anyị bịa inye n'ọbụ ife gbasara Ikenga ka anyị ga-ekwu maka ya, nye etu Ikenga si wee bido. Amakwa m na ọtụtụ ife ndị a na-aga na-ekwu ọ na-agbagwoju anya ma nsogbu adọ. Ife m na-eji ekwu etu a bụ na mgbe m na-echi atakwa bịa na-akụsapụ ya, na-atụsapụ ya, na-akọwa ya ka o wee daa anya. Nye onye ọ na-edoro anya taa ya nwee ndidi. Nya bụ na Ikenga afọ pụtara Ikenga mmụọ, pụta Ikenga mmadụ, abịakwazịa na Ikenga mmadụ nwee Ikenga mmadụ na onwe ya, Ikenga mụnwa, Ikenga gị nwa na Ikenga obodo niile, maka na anyụkọta nwa milion ụgbọ ụfụfụ. Mana nyụta nwa amele, gị nwa nyụta nwa amele, onye ọzọ nyụta nwa amele, anyị anyụkọta ọnụ. Ọ bụ na m anyụtarọ, ịnyụtarọ, onye ọzọ anyụtarọ, ifuge na ya anyụkọta nwuru ya ọnụ. Mana anyị nyụkọta ọnụ ọgba ụfụfụ. Ọnya ka iji nwee Ikenga mmadụ na Ikenga obodo. Maka na mmadụ dị mma, obodo adị mma. Mmadụ daa mba, obodo ada mba. Obodo daa mba, mmadụ adago mba. Onye a bụ ike ka anyị ga-esi wee welite ike nke afọ n'ime anyị, ka anyị ga-esi wee welite n'ike obodo anyị. Maka na ọ da anwụ anwụ. Ọ bụrụ na anyị na-anya na ọ dịrọ, ọ bụrụ maka na ọ dịrọ,
ọ maka na anyị achịkwatara ya, ọ maka na anyị achịkwatara ya, maka na ọ nara ụlọ onye dị na-edina na-alara ụla na onye kuni n'ụtụtụ jee na-achọ ife ọ ga-abụ. Onye sonye ji naanị ka ọ ga-abụ oge luo jee gwulu ji. Ma onye na-asụrụ ọfịa osonyere ji Ikenga ya ama nje esonyeli eji, ọnyanwa na-aga Ikenga ya na-enyezi ike. Ọnya ka ndị ụka ji wee ghọlie ha ise, ndị be anyị aghọtara ya. Ọgwa isi na Chukwu si n'ebe ịnọ ka ya nọ. Ọ ife Ikenga na-akọwa n'ebe ịnọ ka ya nọ, ịdị na osolidine mana ibinie obinie, ịmala ife ọmala ife, isi na ya amara ife ọ na-ene, maka na ọma nnọkọta ịma mfu nwoke ya ejisi nri eghe, ọ gị ya achọ ya bụ nkụ wee funwe ya bụ ọkụ. Ike dịnụ na ọ jee ghọlụ nke gị, jee ghọlụ nke gị, ghọta ife ọ bụ, ghọta etu gị na ya si wee nwekọ. Ikenga mmụọ, ịbịa na Ikenga mmụọ, ọnya bụ Ikenga anyị, ya bụ Ikenga ụrashi, ya bụ Ikenga agwụ, ya bụ Ikenga kala ozuzo, ya bụ Ikenga udo, ya bụ Ikenga ogwugwu, ya bụ Ikenga ide mmiri, ya bụ Ikenga anyanwụ na chi dị iche iche. Onwero kafa nwa nwa. Mụ na gị nọchaa na mmiri ka dị, mụ na gị nọchaa na agwụ ka dị, mụ na gị nọchaa na ogwugwu ka dị, mụ na gị nọchaa na anwụ dị, anyanwụ dị. Onwere ebe fa na-aga. Ọ ike nọfa na-azụ fa ji eme ife fa na-eme. Ọnya bụ Ikenga fa, ọnya bụ ife Ikenga bụ generally. Gịnị ka Ikenga mmadụ na-alụlụ mmadụ? Ikenga mmadụ na-agwa ya na onye afọ ga-enwe mmụọ ntachi obi, mmụọ ịgba mbọ. Ọ na ịgba mbọ na ntachi obi ka eji enwe ọmụmụ na ụba. Adịghị anọkata sobe mmadụ. Onye na-amụtara ọzọ nke ndị ọzọ, ụba ama nnọkata sobe mmadụ, maka na ọ bụlụgodu nke mmadụ melụ gịnị mụtala amụta, nke mmadụ nwụta les na mmadụ na nna ya nwụrụ, nna ya nye. Ọ bụ na ọ mara edebie fani na-eyi narị ya. Ọnya bụ na anya tara ọla ife ndị a n'ọnụ. Ife na-esiteli ebe ọnwụ. Ọnya bụ ife ndị Igbo na-ekwu mmụọ ntachi obi. Ọnya bụ Ikenga na mmadụ ka ọ wee nwee enwe. Gịnị bụ kedu etu Ikenga si dị? Ikenga na-enwe ụzọ ịtọ: isi, arụ na ọkpa. Mana nke anyị ga-akọwa tata bụ isi Ikenga na mma Ikenga na mpi Ikenga. Mpi Ikenga na-agwa gị na Ikenga n'onwe ya bụ ya bụ chi ike jụụ na ya ama ndamba, ike jụrụ na ya ama ndamba. Onye a bụ ife mpi na-akọwalụ ya kpata o ji wee nye gị ebunu. Mpi ebunu asana nye gị ya asesi mbụ mpi ebunu. Maka gịnị na ebunu ife sokwo gị wele ebunu na-agba abịa, ebunu adị anwụ, a na ebunu iweli gbagide abịa dị ebe akwa. Ọ ike ntachi obi na ya ama nkwụ ya ekwe na ebe eteka mana ya eji ya, na ife esika mana ya emie. Maka na ndị Igbo kwuru si na onye nwaba chi enyeli aka. Chi afọ anyị na-ekwu maka ya ebe ike dị Ikenga. Chi afọ ji Ikenga alụ ọrụ. O nwere etu ọzọ chi ga-esi lụọ ọrụ na abụrụ Ikenga. Maka na Ikenga bụ ike chi gị ga-enye ya iweli ya na-alụ ọrụ. Gịnị bụ mma Ikenga ji? Ife Ikenga ji jide mma bụ ka ị wee malụ na ọ bụrụ sọsọ ntachi obi
mana ntachi obi with igbutu ọdachi ọbụla nọ n'ụzọ, ịma ka isi egbutu ọdachi ọbụla nọ gị n'ụzọ, ọdachi ọbụla ịfụ n'ụzọ ka ị na-aga, ka ị na-achọ ka ị ghara, ka obodo na-achọ ka ọ ghara, ka mmadụ na-achọ ka ọ ghara, ọdachi ọbụla nọ n'ụzọ ka mma Ikenga ji bụ nya maka ọ na-asụtụ, maka na maka uwe ma alụ anwụ na-acha, amaka uwe ma alụ anwụ na-acha, amaka uwe ma alụ emechaa mmiri ya ezu, ọbụgodu na ọkọchị megide megide ofu ụbọchị ọ ga-agbawanya bụ ọkọchị mmiri emezuo. Maka gịnị? Na ike afọ o ji bụrụ ever potent energy, potency ada anwụ anwụ, ọ bụlụ taa ọ bụla echi, mana iwu bụ na ọ ya eme. So ọ welu mma ogbutu anya bụ obstacle, ọnya ka Ikenga jijide mma, ọnya bụ ife mmụ Ikenga bụ nọọ mma ka ị ga-eji wee gbuchi ife niile ọdachi ọbụla, ọnya ka Ikenga na ọnya bụ mmụ Ikenga. Ike ọzọ bụ isi Ikenga. Ikenga na onwe ya na-agwa gị gị gaba n'iru, gị gaba n'iru, gị atụ n'ụjọ, gị gaba n'iru, gị akwụna n'azụ, gị eji n'ụjọ, gị eje n'azụ n'azụ, gị bulu ụzọ. Gịnị ka ọ na-akọwa? Kunigodu gbaba mbọ. Ọ bụkwa mbọ ndị Igbo nke ndị Igbo na-agba osenafa, na ụfọdụ ụmụnne m na-agba sinafa na-agba mbọ. Onye lue ife ọ na-amụrụ amụ o wele gị esue, ọsụ ezi oyi na otie na onye nwa na vileji eme nya, na nne di ya eme nya, na nna di ya eme nya, na nwanne nna ya eme nya. Gịnị? O nwere onye meli ahụ nọ, maka nọọnụ na Nweke emeli ọdabalị ya. Ọ marọ na Nweke ewepụtago oge wee jee mụcha anya bụ ife, mụchapụta ọcha, pịacha Ikenga dị mmụọ wee gaba. Inye Nweke kọbọ obodo n'ọgba aka, ọgba ọsọ afịa wee na-alụ ife ọ na-alụ, bụrụ nnukwu mmadụ. Nwụọ ya asị he na ya chọọ ịdị ka Nweke, mana ọ chọrọ ịga ife Nweke ga, mana onwe nwanne ya ebu inye ego, ma enyi ya ebu inye ego, ebi inye 1 million oyinarị ya, onye ọzọ enyekwu ya oyinarị ya, nwanne ti otie na ndị enemies ya na asụsụ nna anụ. Mgbe ọbụla fa nwere enemies, na enemies na-achụ a, mana onye a bụ enemi nke ọ bụrụ ya bụ ife Ikenga bụ. Mụla anya, mụọ ife ị ga-amụ, jide mma, dị uchu. Ikenga achawa. Ọ ya ka Ikenga na-akọ na ihe ebu ụzọ, na ihe etetagorinu, ihe agwagodu n'onwe ya eziokwu nụ. Ị ga-ekweta na ị marọ, na ị ga-ekweta na ịghọtarọ, ị ga-ekweta na ị ga-eje mụọ amụ, ị ga-erubekwa n'isi akọwalụ ya, akụzielu gị, mụkwa anya ya, mụta ya ọfụma. Ife ọbụla itizilụ Ikenga enyela ya aka, chi enyela ya aka site na Ikenga. Onye a bụ Ikenga. Ndị Igbo wee nye anyị anụ na abụ anyị ga-eji na-ama n'elota Ikenga. Ọcha ọgụ na ọcha ọgụ bụ mma na abụ ya, bụ na atụ Ikenga ị ga-afụ na ọ ga-enwelili mpi na oge eji mma. Anyị wee wele ebunu wele ọcha ọgụ ka anụ anyị ji represent Ikenga. Ndị be anyị na-akpụ ya ọcha ọgụ, ama m na Igbo na-asụ n'onu n'onu, fa nwere afafa dịzi iche fa na-akpọzi ya. Ewee bịazịa n'ebe Ikenga ana Igbo si wee dịzịa. Ndị ọzọ na mama asị gị ndị eze, ndị ọzọ, ndị nze, tupu mmadụ abụla ọzọ, tupu mmadụ abụla Ikenga, o nwere ndị na-eme eze, o nwere ndị ga-ejekwu fa, o nwere ndị fa ga-ejekwu ga-esu stampụ, yes, gabanụ n'iru. Ọ ife a ka ụmụ nwoke Igbo bụ figureheads, ndị bụ Ikenga anyị, ndị anyị ji aga,
mana enwere ebe isi mmiri Ikenga dị. Isi mmiri Ikenga site n'ụmụada, mana kịta ekpola achụga n'Igbo, so kịta ụmụ nwaanyị enwerozi ulu fada. Mana ọ bụrụ Igbo, ọ bụrụ ịma ntụ Igbo ụta na fancha bụ pakeji bekee ji bịa wee jide Igbo ebe ibonibokwulu ebe nwoke na-achị nwaanyị na-achị, jide ofu gbukapụ. Kịta nwaanyị chie na ọ nwere ifenya bụ. Ọ bụrụ na nwaanyị enwere ifenya bụ, kedu ka nwa ya nwoke ga-esi buli ife? Kedu ka ụmụ a ga-esi buli ife? Kedu ka obodo e ga-esi buli ife? Maka na ofe anọ ka ọkpụkpụ azụ. Iwezuga ọkpụkpụ azụ a dị mmadụ n'azụ, nke a dị ogologo n'azụ mmadụ, vertebrae ka bekee kpọrọ ya. Arụ ama nkwudonwu, arụ ama nkwudonwu, arụ ayọ. Ikenga, isi mmiri Ikenga n'ala Igbo, ụmụ ọkpụ na ụmụada. Na mgbe a na-echi ọzọ, na-echi ife ndị a niile n'ụmụ igwe, ụmụada ka ọ ga-abụ ụmụ nwoke zukọtasịzịa, kingmakers, agwazi ụmụada fesi osu anya stamp. Maka gịnị ka fa na-akọwa? Anyị ebulu, anyị kpụrụ, anyị mụrụ, anyị zụrụ, na anyị ma ọnya na onye aka ya dị ọcha. Kịta ụmụada enwerozi ọnụ. Ihe atọ onye ọbụla ụta ebe fancha nọ n'ụlọ ụka bụrụ Christian mothers, maka na fa amabụrụ na fa bụ nne tupu fa abụrụ ụka. Kịta onwezi onye na-achọ, onwero nne na-azụzi ụmụaka a na-agwụ ya ekwu na ara Jizọs nke a ga Igbo. Ife dị Igbo mkpa bụ Igbo ime onwunye. Ife dị Igbo mkpa bụ Igbo ime onwunye. Maka na o nwere ife obodo ndị ọzọ ji na-aga n'iru, anyị nwada aga n'iru. O nwere ife kpatala obodo ndị ọzọ ji eme ọfụma. Ọ bụrụ sọ anyị ka ndị ọcha mere ife famili, mana o nwere ife ewepụrụ n'ala Igbo ndị ọzọ ji nkefa. Maka na anyị aghọtara, ọ bịakwa n'ebe anyị si wee bido nya bụ okwu. Ikenga na-enye gị solid base. Ikenga bụ gịnị? Ịtọ, akala ịtọ. Etu o si bụrụ na ụmụ nwaanyị bụ fanwa bụ isi mmiri Ikenga, onye abụ na nwaanyị nwe akwụkwa. Gịnị bụ akwụkwa? Gịnị bụ akwụkwa? Ikenga nọ n'elu wee si ebe achala ọkụ a na-achanya n'ụwa. Gịnị bụ akwụkwa? Akwụkwa bụ okwute ịtọ nwaanyị ji ewu itie. Onye bụ triangle, the greatest solid of all solid base. Onye kpata the pyramid ji wee lụọ, eji lụọ anya in the same form. Ọdadada. Nwaanyị ji nyabụ ogu. Ụmụada. Onye bụ that triangle, 3 solid base. Ọkpụ. Onye bụ Ikenga. Ikenga gbasara nwoke, mana nwoke nwere ebe o si pụta. Nwoke nwere ike kwụọ n'azụ, maka na Igbo mee ka anyị ghọta na nwoke bụ ọkala, nwaanyị bụ ọkala, ma fazukọta fabụla ofu. So na oke na nwunye ga-enye gị nke ịtọ. O ji wee bụrụ ịtọ. Ndị Igbo ji wee kwuo sị na olue na ịtọ ọtọ, na ife lue na ịtọ ọtọ. Ọ ife ndị Igbo kwu na ife lue na nke ịtọ ọtọ. Onye kpata na mbụ bụ okike, ebe ife niile si bido wee gbawapụta ịbụa wee na-agbasa. From mgbawapụta ịbụa ọmụta onye gị ịtọ, onye gị ife a na-akpọ anwụ anwụ, akwatu akwatu, agwụ agwụ, ike.
ike na-enwero ife ga-ewepụ ya bụ na onye abụ ife anyị wepụtara na Ikenga ebe nkọwa Ikenga ga-esi bido ka nke a bụrụ okwu mmalite Ikenga ka nke a bụrụ okwu mmalite Ikenga anyị sizie ebe a anyị wee babazia na Ikenga dịzi iche iche etu o si gbasaa anyị bụ mmadụ anyị si ebe anyị wee babazia mgbe anyị ga-ejizi wee mesizi anyị bụzi ndị Igbo ga-ejizi aka anyị kwụzie ọnụ anyị ebe anyị chekịta na Ikenga anyị nọ dịka anyị si bụrụ mmadụ na ka anyị si bụrụkwanụ ndị Igbo maka na Igbo nwere Ikenga, obodo nwere Ikenga, mmadụ nwere Ikenga. So emechaa nnọọ mgbe anyị ga-eji wee ọnwa ikpeazụ ọnwa anyị a ga-eji wee bịa n'isi njedebe anyị nwa ya ejizi aka anyị mmanụ ma Ikenga anyị ma ọka dịile ka ọ dago mba maka na ọnya bụ ife a na-eji akọwasị ife ndị a niile ọ bụkwa na ọ dago mba ka etu anyị ga-esi wee mee wee janie ya ka ọ lụba ife ọbịa anyị lụrụ. Mgbe ụfọdụ na-akọ ife ndị a niile ọ na-aga na-enye m obi ọ na-atọ m ụtọ mana ọ na-adị m mwute n'obi maka na Igbo abụrụ ife a na-akọ akọ, Igbo bụ ife a na-eme eme maka na ịkọcha anya onwero ka ọ ga-esi wee weta mgbanwe, onwero ka abido kịta akọgidie ndụ kwụrụ ndụ ụwa kwụrụ ụwa onwero ka ọ ga-esi weta mgbanwe bụ mgbe ebibeli ebibe mgbe emebeli emebe. Onye abụ ife nwa bekee mere anyị, nwa bekee wee gbapụ anyị n'ime ife nke anyị etu ike ụmụ ike ndị a ga-esi pụta nye anyị nke ọzọ anyị na-emezi nke ọzọ anyị na-eme wee mee anyị wee bụrụ nwata kwa arụ maka na ife ekwuru na ị ga-adị ka ụmụaka na mkpụrụ obi mana nwa bekee adịrọ ka nwata na mkpụrụ obi. Kịta mụ na anyị na ọ planụ chago ife ga-eme in the next 100 years mana anyị na-eto ọ na-agwa anyị n'ụwa na-akwado mmebi so onwero anyị adịghị eche maka echi. Anyị bulu baịbụl na-amụ ọ ife a gwara anyị bulu baịbụl na-amụ n'ụwa na-akwado mmebi. O mebigide ego nne m ochie nwa nna nwa ọjụ mmebi mana nwa bekee na-agba mbọ na-edebe nke ọdịnihu onwero plan ọ na-eme kịta. Mgbe m bido menshọn maka corporate social responsibility, mgbe m bido wee menshọn maka sustainability principle, they've only just came into the academic arena not so far ago mana tata m na-agwa gị is already far implemented na fanwa bụ nwa bekee na-ekweta bụrụ na that world na those word kịta afa achọpụtago how to make money with it so that companies like IKEA is making billions, company like Google, Microsoft, they're making billions. That's why they gave you and I free data, free data, free access to WhatsApp, free access to Google, free access to YouTube, free access to Facebook. These are all concepts of them trying to show that they will return back to humanity. But mụ na gị bụ ndị Afrịka, ndị Igbo, ndị ebe nwa na-akpụ ya obodo ndị anụ ọfịa, we are not even exploiting it. Maka na ndị anụ ọfịa nọ n'isi ekwero ka anyị nwee power, energy to even access all these things. So the world is moved on and we are far behind. Onya ka adị Igbo si ka onye ekwu maka ya. So adị m ekwu na ndị Igbo. So onye na-aghọtara ya ka ọ ghọta ebe m na-aga. Ndị Igbo ga-aba back to maka na ifesicha ike ịrapụ angel niile dị n'ụzọ ị na-anụ ụlọ gị. Anyị ga-anata na be anyị wite asụsụ anyị, wite nghọta anyị, wite echiche anyị, wite etu obodo anyị si dị, wite etu chi anyị si wee dị. Anyị wee welie formulate concept and philosophy ga-etinye anyị into this world because we are being left behind. And ọ bụrụ ọsọsọ na anyị na-adị left behind. Nature enwero time for wasters. Nature enwero time. So anyị ga-anị ava ndị mmadụ abịa n'ala anyị anị ya.
in the next 50-100 years ọ bụ na ya adịrọ careful ani Igbo na ani Biafra anụ anyị na-achọ will be repopulated ọ bụ na ọ bụrụ China ọ bụrụ nwa bekee ọ bụ na ọ bụrụ China ọ bụrụ nwa bekee. Because in 1998 when I was doing my masters and found out through my research na ama Pusigoli village niile dị na Igbo, when I raised this with ụfọdụ ndị nọ na my village fa nwere idea na fa nọ na nya bụ village ma na-elega mana a na-elugo fa anifa. So kita enwe m opportunity ịgwa Igbo nke a ọ bụ na ya etetaro ọ bụ na ya anaghachiro no amount of Jesus, no amount of speaking in tongues, no amount of faith. Because ndị anyị na-akpọ Jesus, ndị anyị na-speak in tongues, all fadebe onye dị nwanwo. So better wake up. Mulako. Think about how the Chinese did it. Think about how the Japanese did it. Think about how the Indians are doing it right now. Ndị agụ na agụgbu nnyaa. Kita onye arụ ya baziala ibuje India. Why? All these people kept their own indigenous concepts of chi. So don't ever make mistake. Ara me ekwu ka mdatego and adi me ekwu ka Christian like yam. As a matter of fact, onye bụ Christian, don't bother watching my video. I don't need you. Maka Igbo gene, you are a clog to our will of where we want to get to. Because what you are a saboteur. You are a destructor of our world. That's what you are. Also, we're not pursue Biafra. You are goddamn wasting your own bloody time. You will never get it. You can never stand on the spirituality of your master to gain your freedom. So I am speaking to you not as an Igbo, but purely from an academic perspective. Purely from an academic perspective. Maka ndị ba ya agụ akwụkwọ. Maka onwe mgbe anyị nwecha diplomats, nwecha ambassadors, when our country doesn't even have foreign policy. When we don't even have a bloody country. But they can't even come and tell us we don't even have a bloody country. That what we have is a contraption. What we have is somebody's business entity. How ridiculous. How bloody ridiculous. How bloody ridiculous. So Ndi Igbo, this is in your face. This is in your face. This is in your face. Ekpuro nkịta n'iru agwa eze okwu nka. Achọrọ m ikpu nkịta ọbụna. I'm saying it point blank. Why? I have the freedom to. Why? Because I'm not asking you to donate a penny. I'm not asking you to give me a goddamn penny. I have all I need. All I can tell you is the truth. Somebody have to be your eyes and your ears. And what I learn, I come back and I feed back. That's what I'm doing. So nke anyị nọ na-arụ aka n'ike na-esi n'ime na-eme ọ ga-adịrọzi. We better wake up. So etu aka anyị ga-esi wee na-akị ya na-aga ụmụnne m. Ekene ọmanụ. Sorry, I lost it. But mgbe ụfọdụ ndị ọcha asị ignorance is bliss. Unfortunately for me, it's not bliss. It's not bliss. It's not bliss. So if I lose it, forgive me. It's not bliss. We are one of the few that is still alive today. Who is speaking about the Aztecs? Aztecs, they remain in history. They're long gone. Who is talking about the Incas? They're long gone. Who is talking about the Maoris? They're long gone. Look at the Aborigines. These are people like us, the indigenous, Ndibo.
There's something that is keeping ndị Igbo, and we better wake up. We better wake up, because ndị a tụba guy to a tight corner. So onye Igbo chee na onwe ife ọ na reserve, you're reserving to nothing. To you we mount to are nothing but organ farm. That's all you're ever gonna be if you don't start trying to replan and re-strategize. Ekene dịkwala unu. Ngozi Chukwu ka do obi jere. Ama na m egbugo na ogere nne. Tupu mpụa ka anyị were obele ife egwuregwu wee mechie. Ya. Ka anyị were obele ife egwuregwu mechie nke taata. Ife egwuregwu anyị ga-eji mechi nke taata bụ akụkọ gbasalụ nwoke na nwaanyị. N'akụkọ a abịa dịka akụkọ dị na nwunye, mana ndị Igbo si na atụala ọmalụ atụala ofeke ofenye isi n'ọfịa. Ọ bụrụ maka di na nwunye. O etu onye nwelu ntị mana o kwere anụ, o ife melia, mana abịa tinye nke a dịka nwaanyị. Ọ dịka nwaanyị na-anụpụ isi. N'akụkọ a akụkọ nwaanyị a na-akpọ gịnị? Ọnụkakụ na die. Nwata nwaanyị a tobelu tocha wee bụso nwa, mana nne ya gwughị ọrụ akwa anụ. Nne ya gwughị ọrụ ekwe anụ, mana asị na ụkpana ntị ike na ọ na-anụ ife na ebe n'ite mmiri ọkụ. Ewee mechaa ọnụ adị, di ya gwughị ọrụ ekwe anụ. Ọrụ akpọ die etu anyị bụ ndị Igbo na-akpọrọ chi anyị ife ọbụla. Anyị akpọrọ ndị nne nna anyị fa na nna nna anyị ife ọbụla. Etu aka ọ dị nwaanyị a. Ọkpọrọ di ya ife ọbụla. Ọkpọrọ di ya afịa. Ọkpọrọ ya nna anyị. Ọkpọrọ ya di m. Ọkpọrọ di ya afọ ahụ n'ụtọ ọbụla. Ife ọ na-akpọ di ya ebe ife a bụ afa nwaanyị a na-edi ya. Ife a o nwelu mmiri dị n'obodo a. Ụtụtụ ọbụla di ya ga-agafe mmiri a wee jee ebe ọ na-akọ ọrụ ugbo. Ọ na-akọ ọrụ ugbo ka o wee kọbata nri ka o wee dịrị nwunye na ezinụlọ ya mma. Nwaanyị a na-echukwanụ ya bụ mmiri ebe a ka ọ na-eji echute mmiri ya na ezinụlọ ya na-ejikwa na-eme ife ọbụla fa na-eme. Mana etu chi ndị Igbo si dị, etu okike si dị, ife dị mma dị mma, ife dị njọ dị njọ. Na ọ bụ na alụ a na-eme ndị Igbo, ọ bụ na ife ọjọọ a na-eme ndị Igbo, anyị achọrọ ka o melụgara, anyị chọrọ ka eme ya ka ọ kwụsị. Ọnya ka eji gbaka aka si ka ife a ka edozie ife a ka edozie ya bụ ọbụrụ ife a ka edozie nwunye nwoke a Ọnụkakụ. Maka na ụdị nwaanyị a na-aghasa obodo, maka na ife ọjọọ bịa ndị mmadụ nwe obibie obodo emebie. Ejesia n'afa afa wee kwue nọ na mmiri afọ ọ na-eje echute n'ebe aka ya nọ wee gwu anya bala na-apụ agwa mmiri kweta. O wee lukwa mgbọsị nka ife a binie n'ụla, di ebinie n'ụla, Ọnụkakụ binie n'ụla, fa wee pụba. Ife a na-ekwe n'egwu a bụ enene gịnị melụ?
ka ife a lụrụ na ka ọnụ ka akụ lụrụ na mmiri zonye ụkwụ. Meanwhile die zonye ụkwụ na-agafe mmiri agafe, ọ gafego mmiri bụ die na-amapụtazi n'elu anị. Ọnụ ka akụ zọnyeloziri ụkwụ na mmiri ka o kulu mmiri, kuluzie mmiri ka o buli ite ya nara, ụkwụ ekwezi apụta, ọtọzie o wee kpọọ die. Ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene, ọ bụzi onye na-afa akpọzi m enene, ọ bụ m ọnụ ka akụ ọnụ ka ego enene, ọnụ ka welite ka o jege ebite iyi enene, ụkwụ ya delolo n'okwere esepụta enene. Ife atụghalịa sia kwazie dị ọma enene. Ife aghalịa na-aga, mmiri lie n'ike n'ike, too n'ike n'ike, too n'ike n'ike, lue ife a n'ukwu, lue ọnụka akụ n'ukwu. Ọnụka akụ zọọ onwe ya ka ọ pụta, ọ kwere apụta, ọtọ n'ime mmiri, ọnụka akụ etikwa. Meanwhile nwa nnụnụ nọ n'elu ukwu a na-asịa ọnụka akụ kpọọ nya di m, kpọọ nya di m, kpọọ nya di m. No, ọnụka akụ jụrụ ya ajụ. Ọnụka akụ akpọkwa ya, ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene, ọ bụdo onye na-afa akpọzi m enene, ọkwọ m ọnụ ka akụ ọnụ ka ego ene, mana ọnụ ka welite ka o jege ebite iyi enene, ụkwụ m delulu n'okwere esepụta enene, ụkwụ m delulu n'okwere esepụta enene. Kwazie dị ọma enene. Mmiri lielililililililili lue ọnụka akụ n'obi. Nnụnụ nọ n'elu kpọọ ọnya, ọnụka akụ kpọọ ọnya di m, kpọọ ọnya di m, kpọọ ọnya di m. Ọnụka akụ ọ dịkwakwanụ nke mmadụ kwulie. Ọkpọkwa di ọzọ, ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene, ọ bụdo onye na-afa akpọzi m enene, ọ bụdo onye na-afa akpọzi m enene, ọ bụdo onye na-afa akpọzi m enene, ọkwụ m ọnụ ka akụ ọnụ ka ego ene, mana ọnụ ka welite ka o jege ebite iyi enene, ụkwụ m delulu n'okwere esepụta enene, afọ m delulu n'okwere esepụta ene, mana ọnụ m delulu n'okwere esepụta enene. Kwazie dị ọma enene. Mmiri lielililililili lụọ ya na-agba, nwa nnụnụ n'elu kpụya sịa. Mgbe a mmiri eligo ụkwụ a, lie ụkwụ, lie afịa, lie akịa, lie onue, lie obie, nwa nnụnụ na-asịa kpọọ ya eto n'onu, kpọọ ya dị m. Gịnị ka ife a mere? Gịnị ka ọnụka akụ mere? Ọkpụ ya, dimo ife a ị ga-afụ agụ enene, ọ bụdo onye na-afa akpọzi m enene, ọkwọ m ọnụ ka akụ ọnụ ke mmiri lielilililili. Sorry, lutia na-agba. Ọ chọrọ ịkpọ die, ọ chọrọ ịkpụ ya afa nwa ya, ọ chọrọ ịkpụ ya afịa, ọ ife a. So mmiri na-akwadozi ịkọvi ọnụ, o wee welizie onu enu, wee tụnye onu na mmiri, welite onu enu. Mgbe ọfugo na nke ọzọ kọva anya imi, ọ bụla onye nwụrụ ahụ. O wee kpọkwa, ife a ị ga dimo ị ga-afụ agụ biko dimo ị ga-afụ agụ enene, ọ bụzi onye na-afa akpọzi m enene, ọkwọ m ọnụ ka akụ ọnụ ka ego ene, mana ọnụ ka welite ka o jege ebite iyi
en mana okwu modelulu n'okwere esepụta en ịmana okwu modelulu n'okwere esepụta en ịmana afọ modelulu n'okwere esepụta en ịmana aka modelulu n'okwere esepụta en ịmana obi modelulu n'okwere esepụta en ịmana onu modelulu n'okwere esepụta en ịmana agba modelulu n'okwere esepụta enene mgbe obi meghalịa dị wee tụọ na wee chigha na mmiri wee kpọọ mmiri wee taa ọnụ ka akụ wee sepụta ụkwụ a wee bulu mmiri wee na mgbọsị a ọnụ ka akụ wee gbanwee agwụ ya ọ maka ndị ntị ike na-anụ ife n'ite mmiri ọkụ akịka abụrụ maka nwaanyị akịka abụ maka na mgbe mbụ ka anyị kwuru maka ju ụwa tete mgbe ndị nne na ndị nna na-enyere ụmụ fa ife kwesị ka fanyefa ụmụaka wee mee gịnị wee kpaa agwa dị lụfa kịta bụzikwa mgbe ụmụaka na-anụrụ ife a na-agwafa mmiri ọkụ bụ ife na-echefanya abụọ onye nwa nke ya agago anyị ga-azụ onwe anyị wele amamife wele nghọta wele ego wele akụ na ụba ife igbo nwee ka oge jizo onwe ndụ ekenekwa m unu tata ngozi chukwu kasị ka m kene unu tata bụ oye bụla abalị nke anọ n'ọnwa ife eke anyị aghọtago na ọnwa ife eke bụ ọnwa ife eke bụ ikenga maka na ife eke bụ ife eke ji ekedata na-acha ike n'ụwa wee nye ife niile nọ n'ụwa ike nye ife niile nọkwa na mmụọ ike anyị ada anwụ anwụ anyị nwere ikenga ike anyị ji aga ike anyị ji aga jelụpụta anyị ga ya pụta anyị nwere ikenga ike anyị ji enweta ọmụmụ na ụba nga n'ebe a na be anyị n'obodo anyị n'ụlọ anyị nwekwara ikenga ike anyị ga-eji jide ọdachi maọbụ onye ilo tinye na nga jide ọdachi jikpa anya arụ mana anyị ka ọ dịrụ ịmalite ya bụ ikponi ya bụ mmụọ nke dị anyị n'ime a sị m ụmụ Igbo ya dịkwalụ n'ụma tata ka anyị jụọ ogo na anyị ama nkwujọ nwa mmụọ na anyị ama nkwujọ nwa mmadụ mana ife ọbụla si n'ọnụ m apụta ma ọ tọrọ ụtọ m n'inu eziokwu ọ bụrụ m udereli ya ọ bụrụ m okwulie ọ bụrụ m okele ụwa nwa bekee ọ bụrụ m okele ụwa ndị Igbo mana onyinye chukwu ka chukwu nyelụ m iji ghọta ụwa nwa bekee European world view their history their ideologies ghọtakwa n'ụwa nke m our history our ideology onwero nke na-aba agbagwoju m anya maka na ndị Igbo si n'ogolinu adị na-abụ kpọrọlụ nke kia mma mụbadị na anụgide na-abụ rọlụ nke dị m mma adụrọ m agba ka ndata ego ara m agba ka nwa enyi mana ọnụ m bụ ọnụ Igbo ọnụ atụ dịka ada atụ eziokwu ga-esi n'ọnụ atụ na-apụta atụ ada atụ asị atụ ada atụ asị achọrọ m ka akụọ aka maka na aṅụli dị m n'obi bụ na ndị ndụ na-ekwupụta achọrọ m ka atụalụ m ego maka na onwunwe na ego
na akụnụba ga-esi na n'ife m na-ekwupụta bụ na m na-ekwupụta ekwupụta, maka na akụnụba bụ ọṅụ. Onye abụ akụnụba nke kacha akụnụba ọṅụ. Na Chukwu nyelu m aka nwee ike wee nwee ọnọdụ na-ekwupụta ekwupụta ozugbo olu m. Onye nwere ajụjụ biko na-ajụnụ. Ọ bụrụ na m azara ya aza dọwọrọ anụ m agụfa niile, mana ndị nna ewelu bụ ndị mmadụ nnukwu mkpa mpụtakwa mwepụtakwa ya wee kwukwu okwu. Ya ga-hazi elu mmụ n'ụlọ bụ ụmụnne m. Anyị emebi ọkwọ nke onye ọzọ. Anyị egbu ọkwọ nwa mmụọ ama mgbukwa anyị. Ije niile Igbo jelu n'ụwa bụkwa ije wee mezi ụwa ndị ọzọ. O nwerọkwa ebe Igbo ji ekpochapụfa. Igbo nọkwa na India, usokwa n'ife budo India, okpochapụfa ife onye efe bụ amamife. Igbo jee Latin America, o so na ndị bidolie, okpochapụrụ fa ife onye efe bụ amamife. Igbo nọkwanụ n'obodo anyị ofesi ụwa anyị bụ Afrịka. Igbo sokwanụ wee fọm Benin, okpochapụrụ ya ife onye ya bụ amamife. Etu aka ọ dị Yoruba. O nwere onye ya na Igbo mekọla ife Igbo napụla anapụ. Na-abụ na nke anyị ga-adịla anyị ụmụ Igbo. Mana ọ bụrụ na ajọ ife ga-eme ọma mme n'anya mụ na gị, anyị bụ azị adị ekwe Ikenga mụ na anyị ike ya apụtakwa. A sị m ya dịkwa alụ unu mma tata ka o yeyetala unu efu ọma. Ngozi Chukwu ka Adaobi jere ekenekwa m unu ụmụ Igbo. Daalụnụ.